n'ịga n'ihu otu union nke gọọmenti ụmụakwụkwọ mahadum Nnamdi Azikiwe dị n'Ọka bụ ndị kwanyere otu onye n'ime ha ugwu pụrụ iche Maazị Uzodinma Chinedu Mmadụka maka ibe ezi onye ndu na ntụnye oke ya nye agamnihu nke kansụl gọọmenti ụmụakwụkwọ ememe nke akpọrọ SUG Legislative Summit and Awards bụ nke were ọnọdụ na nnukwu ụlọ ezumezu auditorium nke mahadum ahụ. Ndị bịara ya gụnyere ndị omeiwu nke SUG ma bụrụ ụmụakwụkwọ na ndị ọzọ. Onye nta aka Queen Anigbogu ji akụkọ. Ọkwa SUG President na mahadum ahụ Maazị Samuel Eze n'okwu ya kpọkuru ndị omeiwu Anambra steeti ka ha tinye anya n'ụdị oke ego ndị na-alụ ụlọ na-ana n'ụlọ ha wee kwuo na ọ na-emetụta ụmụakwụkwọ n'ụdị na-afụ ụfụ mgbe ọ na-anabata onyinye nkwanye ugwu enyere ya. Onye ahụ akwanyere ugwu bụkwara onye nyere nkụzi pụrụ iche n'ọgbakọ ahụ Chief Uzodinma wupụtara obi ụtọ ya na nkwanye ugwu enyere ya wee kwuo na ọ ga-eme ya ịga n'iru imekwuru ụmụ akwụkwọ mahadum ahụ ọtụtụ ihe gasị wee kọwaa na Thinking Entertainment World bịara ime ihe n'ụdị pụrụ iche na ngalaba ejije wee kwukwa na ụgwọ akwụkwọ ọ na-akwụrụ ụmụ akwụkwọ ga-abụ ihe ọ ga na-eme. Chief Uzodinma n'ọgbakọ ahụ kwukwara ụmụ akwụkwọ anọ ndị ahụ tụrụ ugo na asọmpi Thinking Entertainment World UNIZIK Got Talent nke ya onwe ya kpokọtara. Queen Anigbogu, akụkọ ụwa ABS.